Ọ dị mma, Igbo ndị ọma na-ege ntị. O jirigwo nkeji 22 wee gafee elekere 8 nke ụtụtụ a. Oge ruo na mgbe a na-eji ewetara ụnụ akụkọ si na mba ụwa niile. Mana ụnụ echefukwana na anyị ka nọ n'ụlọ ọrụ ndị Igbo Class World, ebe a na-esi ewetara ụnụ ozi ma na-ezipụrụ ụnụ ozi n'asụsụ Igbo, nakwa ebe a na-anọ were akọwara ụnụ ihe ọbụla gbasara omenala Igbo na mba ụwa niile. Ya bụ, onwe ihe ị chọrọ ka ezipụrụ gị ma ọ nabatara gị n'asụsụ Igbo, ma ọkwa na ihe ị chọrọ ka akọwara gị gbasara Igbo, ị kpọtụrụ ụlọ ọrụ ndị Igbo Class World ebe a nke ị ga-enweta ihe ọbụla ị chọrọ n'uju ya, n'ihi na a sị na ọ na-eme akwụba anụ ọghịrịgha achọba nụnụ mpịọmpịọ ọnụ. Ugbu a unu ga-egezi ntị ka unu nụrụ isiokwu ndị ahụ anyị ji wee mere akụkọ. Anyị na-enweta akụkọ si na mpaghara ugwu obodo Naijiria, ka a sị na ndị omekome ahụ ji egbe na ndị ji ogbunigwe were eyi ndụ egwu na mpaghara obodo ahụ atụọ na mgba ogbunigwe n'akụkụ ọdụ ụgbọala dị na mba Maiduguri wee merụọ ọtụtụ ndị mmadụ arụ, ebe ụfọdụ bụkwanụ ndị nwụrụ anwụ, dị ka onye isi ala Naijiria bụ Muhammadu Buhari na-akwado ịbịa nya bụ obodo. Anyị na-enwetakwa akụkọ si na ndịda anyanwụ Naijiria, ebe a sị na otu nwoke adọhapụ na nwunye ya n'akwa wara ọsọ ka nwunye kpọchiri n'elu ka ọ pụtara n'ụtụtụ na-ana ya ego ekeresimesi. Ọ dị mma, Igbo ndị ọma na-ege ntị, ebe a ka anyị na-eweta akụkọ nke tata na njedebe. Unu echefukwana, onwe ihe ọzọ ị chọrọ ịmata n'akụkọ a n'uju ya, ị kpọtụrụ ụlọ ọrụ ndị Igbo Class World, a ga-agụpụtara gị ya dịka isi wee chọọ. Aha m bụ nwanne unu nwoke, Maazị Possible Okafọ, onye nke a na-etiji ya na-esoro mma ọ na-ata ọnya. Ka emesịanụ, ka ọhịa dịka enwe amaghị ya, maka na dinta ji ewu wee nata nta, onye ori ka ọ bụ.